It's dancing time. Jọfụ anyị kpọrọ Oraukwu onye ọbụla bụzi ji buru ji banye n'afịa so anybody is free kịta ile ji n'afịa after which igwe Oraukwu awa ji Oraukwu awa ji September 11 1 month again. Dr. Gozie Ogunude, the position is chairman ndị Ezenabo. Ife anyị mere taa bụ na anyị kpọrọ obodo ji. Ọ bụ na ya kpọrọ ji a ji ọfụ anyị abata n'afịa. And after 1 month akpọ ji, obodo igwe awala obodo ji. Omenala Igbo agboo. I will not continue. Look at the task we have to see now. Very successful. Very, very successful. The whole thing, well, all Fuma, everybody they happy. Then I wasn't Oraukwu. Oraukwu get sick. How you use it? How the veggie go on? Dia bagafia. Sigamaja and all you say to Ade, Chukuya water more blessings to the town. Every year, I by this year, I go by the end of no, so you can mellow. I don't know what's in Qatar because nature the Cabonia here. We're actually coming a bit. I went for that. Now you're watching it. I want to get the knee. I believe you could place where we are. Now, I want to be on. No, I carry him. I am what I want to say. Go to here, Buchanan. So, long as I know that if we can do by one makana Ikpo-Ji tata ndị okenye anyị wee nọ na ekele nwa ọnọdụ ọnụrụ anyị na-ekele gị eke isi wee fuji akpọ taa emego ndị omenala a na-emekwa ọ dabasị maka na ọ bụ na-emehie onye ọbụla eburu ọnụ so taa emere tata ji ọbụla onye batazi ya n'ahịa ọfụ ji kwụọ ọnụ goro o belata ya ebelatakwa go nke o si etilego mana tata anyị kpọrọ ji bido tata afụgogo ma ndị ji ya aba oge ahịa ndị mmadụ ekwe ekwugo ji ọnụ so n'ife omenala Oraukwu na-eme nkwa ahụ wee mee ya tata ndị ọ dabara etu o si eme Agboju Oraukwu na gerisi ya mazigosu wedi so what they talk to na agboju bia na na emi lo gara ọkwa no problem egbere dawa lezi na ga ọlọ ya ka ga ọlọ ya ka nka abaji n'zonu ndị Ikpo-Ji n'ụlọ ọzọ anyị na-ekele gị nwaanyị Chizuo tata Oraukwu Ikpo-Ji kedu ị nwere ikwu nna ha kpọkpọ ji ya sị ka m bịa negharị anya ka m mara ka ha si akpọ ji ha tata mana ka m gwa gị nke bụ eziokwu ọ dịghị ka ọ na-adị bifo mana fatrai mana ọ dịrọ ka ọ na-adị mbụ maka na mgbe mbụ ọ na-akpọ ji mmadụ na-eju eju Eke Oraukwu n'azụ si ike
ọ nnukwu ahịa na-egote ihe nri, ahịa na-egote akwụkwọ nri, ahịa na-egote ihe ahịa obodo gbara ya okirikiri na-ebu n'obi n'ụbọchị eke ọbụla. Inezi anyị efu ka o si azụ eke Oraukwu. Anyị na-ele ezigbo okuma na Oraukwu. Ịchọ ezigbo ahịa bịa Oraukwu ka igote ihe niile ịchọ. Ezigbo okuma dị ya original one nke esi Oshogbo wee bute. Ọ mara mma, o akpago. Onye a ka a na-ego maka njeregharị anya. Anyị na-ele ife dị mma ebe a. Daalụ. Tọ́sà ka Ikpo-Ji gosi ka ụmụ nwaanyị dị abata ji n'ahịa ka anyị goro eze ji ihe ọmụ mere anyị. Ka anyị mara onye ewu. Ọmụnwa ka a na-akpọ eke nwe mmiri. Kedu ihe mere n'ụbọchị taata? Ụbọchị taa ụbọchị e wepụtara na ji ọbụ n'ahịa. Wee kpọọ ọnụ ji wee sị ka ndị mmadụ chepụtara ji. Nke bụ na ihe meregarị nke ọma na ebi ndị na anyị jekwuru nene tọiletị a rụrụ wee nenecha ya ọ bụrụ ihe koro edo. Anyị na-arịọ Chineke ebe esi wepụta ihe eji ego eji wee rụ ya ka ọ bachie mmaji bụ mmaji n'afa Kraịst onye nwe anyị. Anyị na-ezi anya efu ka ndị mmadụ na-ego ma tomato, akwụkwọ nri, ma ihe niile a ga-eji wee eri ji na anaba. Ọ bụ ihe ekwu ka a na-eme n'ezie ka ji jupụta. Ka ifo ngwa ọkpụsa ji a kedu ka o si dị gbatakwuru Oraukwu Ikpo-Ji taa ka ihe nwere ikwu. Ikpo-Ji taa Chineke emekala anyị agba ahụ okpuke ọtakwata akpọkwa ji na ya Chineke ya o megoro anyị ifọ ma na-ekene ya ihe ọma mere anyị. Ka esi ji si okwu n'aha ọ ga-arụ ka efe enye ekwe isi ka esi ewe nke a kịta a na-ere agwa 1000 orute efu ka 1000. Ok, enwere ndị bere ego nwere ndị ka nke a mba ofu price ka ha ncha so ihe niile gụrụ 1000. Kedu ihe na-agwa ndị chọọ ji? a masị ndị chọji ka ha bịa golobe na sịga anyị kpọbata so anyị bịa ribezi anyị ji na-arụ ọrụ adịghị mma isi eme ka ha baa anyị na-ebi ibu. Anyị na-ere na shọpụ gị ọ dịka be maka ebi ka ose ọgwụ ọrụ. Chineke ya atụkwasịra gị ike n'elu ike, ndụ n'elu ndụ, ngozi n'elu ngozi n'aha Jizọs. Isi ike ji ka a na-ekwu n'ezi anya fụ na ji ejupụtago ekebe anyị. Yes, o juru eju bara abarụ. Anyị na-agwazi ndị mmadụ ha bịaba ahịa ka ha gorobe ji. Eke Oraukwu na-azụ, ọ na-azụsi ike n'ezi anya fụ ka o si gbatakwuru na baa n'ụbọchị tata. Anyị na-ekene onye ọbụla wee na-asị ka ọ dịrị unu mma. Ahụ ize mbụrụkwa onye Oraukwu. Aka m bụkwa Messi Apostle Martin, onye na-eji ebe ọ na-eme n'Oraukwu. Anyị bịara ebe a n'ụbọchị taa maka na ọ na-eme ebe ọ bụla ọ na-eme ị ga-afụ anyị. Ọ bụrụ na ịfụrụ anyị ị maa na ọ dị